Ọkọ̀dùtì o, kà í kọ́ lónìí àtọ́ o. Nna m gọnyere bịa kọchara ebe a, wee na-asị maka nke ahụ akọta na-esi aka ndị amụma ruo arịze Chineke dobere ndị na-akọta anyị dị arụ ike ya ka bụ ụbọchị eke anyị ga-ele mmemme ịkọchi anyị mechaa ya anyị ga-agwa ihe meje ndị uwe gara ihe dị kwesị na nke anyị na-agaghị aga nke ngozi nyere anyị n'ụtụtụ Aikwalu ni aka ụlọ Ọkọdụtì o, ka aikwalu ni aka o. Ịkpọ ji bụ ngosi ihe ndị izizi niile akọpụtara n'ubi ọkacha nke bụ ji. Onye bụ okenye n'ụlọ Ọnịrị Akwụkwọ Eze ga-apụta nnekwasị ya anya ma bikwasị ya aka wee gọọ ọfọ kenechi maka ihe ndị a o nyere anyị n'afọ a ka nke ọ ga-enye anyị n'afọ na-abịanụ kalụ nke a mma. Ya bụ na Akwụkwọ Eze zuzugbe n'iri ya agazie n'ihu mebe mmemme ndị ọzọ gbasazieri iri ji ọfụ na ilebezi ji n'obodo.
Ana